Chee ka m gwa gị ife a na ịbụ onye na-ese igbo ma ọ na-ese siga mana ị chọrọ ịkwụsị ise igbo ma ọ siga na efe ihe emelụ m. You have to stop to smoke on the market or smoking on the load. While walking on the load you are smoking. Ịghọtago? Ị ga-akwụsị na-aga n'ụzọ ị na-ese igbo. You get it? And kwụsịkwanụ ịbịa n'ime afịa igote ife. Ma nse ife ọbụla a na-ese ese n'ime afịa. Ịghọtago? Ịkwụsị ha n'ife a ngwa gị naanị ma na ị ga-akwụsịnwu isi igbo ma ise siga. Mana ọ bụrụ na ị bụ onye ọ na-abụ ụtụtụ jebe n'ime afịa gote ya tupu n'ime afịa na-ese my brother ịkwụsị ya ga-etekwa aka ahụ. Ịkwụsị ya bụkwa n'ụwa ọzọ. Ịghọtago? Ma ị na-aga n'ụzọ iselu siga ma iselu igbo na-aga na main road. Ihe dị oge ya na ịkwụsị ya bụkwa n'ụwa ọzọ na ọ bụ ozugbo n'ụwa nke a. Ịghọtago? Ka ọ bụla akpa m.